Ekolondo ọtụtụ ndị mmadụ ụgbọala bụ ọtụtụ ndị mmadụ ọtụtụ ndị mmadụ bụ agụtaghazi m ya ọtụtụ ndị mmadụ ka ebu ọ ga-abụ arụkwa ụfọdụ ihe bụ ndị nke anyị nọ ebe ejide ọ dị ka ha na-agagharị n'ọtụtụ ndị mmadụ tinye n'ụgbọala ha o nwere onye ebu onye batụrụ bụ abụọ Omoyele Sowore bụ onye zọbụrụ ọkwa onye isi ala na Naịjirịa handed over and supposed to come up. And of course, we also witnesses trial. But as you can see, they have prevented him particularly from entering the country. Apparently, they are giving them instruction. So even attacking, because police officers there even open the pistol out, threatening to shoot. So I've been prevented from entering the country. That's what it's done. So what's your next action now that you've been prevented from entering the country? I'm going to go to my lawyers and have a conversation around that. So we went to the chambers of our lawyers. I'm not the only one. You journalists were also prevented from entering. This is the most despicable thing. Even under military rule, we did not experience this type of repression and the gag of the press. So how do you see this trial turning out today? You know that the trial cannot be fair when the executive branch takes over the judicial branch. That trial can never be fair. So what's your outlook for today? Well, you can see it for yourself. This is not how it is done anywhere in the world. This is very bizarre. We witnessed the arrest of a couple of people out here who were here basically saying they are here to support their leader. What do you have to say about that? I didn't notice that, but you saw what they did to me. They were also trying to get me arrested. In fact, they told me that they have instructions to physically attack me. Yes, to shoot me. That's what they told us. Yeah. At the event of let's see what the case is about. So you can imagine what happened to ordinary people. This happened to me. You can imagine what happened to ordinary people. But we're going to be monitoring this trial, regardless of how it is secretly done. And just to assure Nigerians, nobody should be afraid. We've reached the point of no return. We cannot continue like this. Yes. Can we have the other iPhone, please? Can you bring it out? Don't you think the government has an overwhelming evidence against Nnamdi Kanu? What do you mean by overwhelming evidence? Like his broadcast where he has been commanding people to shoot the police. Let them bring it to court. Let them bring it to court in open court. You cannot say you have overwhelming evidence. You cannot have overwhelming evidence over anybody and be hiding it. It's meant for the court. It's not meant to be kept somewhere. So, we also have overwhelming evidence of government killing people. Of course. It's on both sides. Yes. So, that's what I need to tell you. Dịka unu si nọ n'ọnụ Omoyele Sowore ebe onye zọbụrụ ọkwa onye isi ala Naịjirịa ugbu a ọ sị na dịka ya na-achọ ịbanye na ya bụ ụlọ ikpe ndị uwe ojii ekweghị ka ọ banye
onye uwe ojii mbụ Hassan bụ onye anyị fụgbukwala ugboro mepụtakwala egbe dịka anyị sikwa fụ n'anya oge ọ mepụtala egbe mgbe ya na Sowore na-asọtụ ụka na si na chọrọ ịbanye nwasị na chọrọ ka ọ banye anyị nọ ebe a na-ekiri ihe na-eme n'akụkụ otu o si aga ndị nọchazi ebe a bụ ọkankụ ndị nta akụkọ ndị nọbụ ebe a dịka anyị si kwuo mbụ bụ ndị si na ha bịara ịbịa fụ otu ihe si aga amụchigwu ọtụtụ n'ime ha dịka ụgbọala ọnụfụ gbafesara ugbu a ụgbọala ahụ bụ ọtụtụ ndị mmadụ maka mbụ agụpụrụ mmadụ ole ma ole nọ n'ime ụgbọala ahụ mgbe ha si ebe a pụọ agụrụ m ụmụ nwoke atọ na ofu onye nwaanyị yi uwe ọcha anyị gbakwala ajụjụ ọnụ mana ka ụgbọala abịa ga tụgharịkwa gbafekwa ọzọ afụzi na mmadụ kazi nkụ ihe m gụtara gafere mmadụ 15 dịka m si gụọ ha n'anya m ka ha na-agbafe nọ n'ime ụgbọala ahụ bụ ndị ejidelu ka ha bịalụ ebe a dịka esi kọlụnụ mbụ mgbe ndị apụtụ ha bịara ebe a na-agụ egwu ajụrụ o nwere onye uwe ojii bụ Hassan bịakwa bịasị ha kwụsị ịgụ egwu na ya bụrụ na ha kwụsịghị ịgụ egwu na ha ga-afụ awo kwụsịzi ịgụ egwu ya nwapụwazịa ndị nta akụkọ wee gbawazịa ha ajụjụ ọnụ kedu onye ụlọ bụ kedu ụlọ bịara ime ka ndị nta akụkọ na-agbakwa ajụjụ ọnụ anwa ya onye uwe ojii ahụ nachidekwe wolusi ha apụwazịa otu onye ikorobịa n'ime ha wolu ya sị gịnị mere ha ga-eji pụ na ha nwere ikike ịnọ n'ebe a ha nọ dịka ndị anaghị achị okwu n'ọnụ udo ka ha bịa ka a na-ekwu ihe a onye uwe ojii awolo mmipụta egbe onye ikorobịa wolu gbagba ọzọ gbapụzịa ọ gbachiri ọsọ onye uwe ojii pụtazịa agbakwa ya ajụjụ ọnụ nwa onye ntakọ jijikwuru ya chụwazi ya si ya gịnị mere ya hapụ na ekwecha kwụsị ịchụ ndị a udochia oweluzie na nsogbu adọ ka ha nọdị ozi ekwentị ka ọ kpọchaziri ekwentị ndị uwe ojii wolu nwuchizia ọtụtụ ụgbọala wolu jide ndị nke ha jidelu tupu ewere pụwa mana ihe mere anyị jiri ọfụchata mgbe anwa ndị uwe ojii dị bịa bụ na mgbe ka asị anyị bịazi abịa banyezie n'ime ụlọ ikpe mana anyị kpebizie na ụfọdụ ndị otu anyị ga-abanye anyị nwa na ọ n'ezi mana ndị banyere ha ga-agagodu ka ha na ndị isi ndị nta akụkọ wolokpaa n'ime ụlọ ikpe anwa ka ekwuo otu a ga-esi welu gbasa ya bụ ozi ma dịka m si kọọlụ ndị na-ajụ ajụjụ ụlọ ikpe abụghị ebe onye ọbụla ọsọlụ o wepụta ekwentị ya welu gbasawa ozi ụlọ ikpe nwere usoro esi eme mgbasa ozi na ya dịka n'ime ụlọ ikpe kpọmkwem adịghị agbasa ozi n'ime ụlọ ikpe kpọmkwem ọ bụ ma ọ bụ ya bụ na ọkaikpe were nye ikike sị ka nọ n'ime ụlọ ikpe gbasa ozi o nwere ụlọ ikpe a na-ekpe asị ka agbasa ozi ụwa na-ahụ ya mana na ụdịrị nke a ime nwa ahụ wepụta ekwentị gị ma ekwentị gị kpọọ mmadụ kpọọ gị n'ekwentị ọ daa n'ime ụlọ ikpe ọkaikpe nwere ike ji maka ya tụọ gị nga maka ịkparị ụlọ ikpe ya ka ọ kwụ ugbu a anyị na-ele anya na a ga-ekwe ka ụfọdụ ka ọ gafee mmadụ 10 a na-ekwu okwu ya bụ ndị ga-abanye n'ime ụlọ ikpe anyị na-ele anya na ọ ga-agafe mmadụ 10 a ya bụrụ na ọ gafee mmadụ 10 a ọ ga-adị mma ya gafee